Educate Enugwu Agidi Committee bụ ngalaba Club of Patrons and Matrons nke Community Secondary School CSS na Government Technical College GTC Enugwu Agidi arụchago ma hafe agaraga ụlọ alụrụ a na-akpọ Mrs. Mary Okam Laboratory Complex nke arụrụ na Community Secondary School Enugwu Agidi wee hafe ya bụ ụlọ akwụkwọ. Ya bụ Laboratory Complex bụ nke abara afa ezigbote nwa afọ Enugwu Agidi bụ nwaanyị ma bụrụkwa n'ọnya ma amani ya gbasatara mmụta bụ nke gụnyere ebe a ga na-eme nyocha maka biology, chemistry na physics nakwazi ICT center. Onye nta aka bụ Joseph Egbeọcha gara ya bụ mmemme wetara anyị akụkọ. The Father and of the Son and of the Holy Spirit. Ya bụ mmemme eji nyefee ya bụ ụlọ arụrụ maka ọmụmụ ihe sayensị dịgasị iche iche na ya bụ skuul bụkwa nke a nọ n'ime ya gbapee amụma arụmụlọ ebe ndị ji otu afọ efe ala nna ha ga-ebi bụ nke ebumnuche ya bụ iji hụ na enwere ndị nkụzi bụrụkwa ndị nwere ebe obibi dị mma. Ọ kachasị ka o metụtara ndị ji otu afọ efe ala nna ha bụ ndị a na-eziga na ya bụ ụlọ agụmakwụkwọ. Ka ọ na-ekwu okwu na ya bụ ọgbakọ tupu ọ gbapee ya bụ ebe arụrụ ọhụụ ka onye ji ọkwa kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chiumude nọrọ kọwaa na ọ bụrụ na ndị obodo nwee mmasị maka ọdịnihu obodo ha na ezigbote osisa bụ nke a na-enweta ma gbakwunye na gọvanọ Soludo ọbụnadị na o kwudoro ụlọ akwụkwọ enweghị ndị nkụzi na steeti a ya nakwa ihe ndị ọzọ na-eche aka mgba. Ọ na-aga n'iru ịhụ na ihe gbasatara iwugharị ọnọdụ agụmakwụkwọ na steeti a bụ nke na-aga n'iru. Site n'Enugwu Agidi nke dị n'okpuru ọchịchị njikọ ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.